Igbo ekene m unu Igbo ndị ma njem unu ekene m unu ụbọchị nke taata biko na video anụ anyị na-akpa dị n'ebe achọm ka ikwu ule na nene video kinenecha ya ịghọta na okwu aji ebe na taata bụ okwu metụtala Igbo niile ọ bụ okwu metụtala anyị niile bụ ndị Igbo maka na afọ m reason ya banye na onye Igbo ibe gị for example na mmadụ bụ onye Igbo na ya na-ahụta ji ịmana ihe ji wee mara onye abụ ihu ji then onye ọzọ nọ n'akụkụ bụ onye na-egwute ede mana o jiga ede ahụ ọ na-eme wee gbara ana iwe na-asịzi gị na ịchọrọ igwu ji ọ na ịchọrọ igwu ji iwe sị ha ebe onye a na-egwu ji onwe bụ ihe o ji njekwuru onye na-egwu ede onye na-egwu ede ya egwunwu ji. That's where most people begin to make mistakes. Some people now, only have na some people no know why. All have is on do azon. The money may not be there. The money may not be there, but hana zondo. Zondo zotando ma. Before the potasi came maka na onye na-eme ha why all be who n'enu. I can't go there for solution. And what you had there? You end up making mistakes. At the end of the day, you do regret to be. Only here na Igbo akita na people celebrate money more than results. People tend to celebrate money. Only have ego. Mother ipatasina ukino onya ngolo oni no lotalone. Is that person really doing ihe na chiese ka hanalo? Because you just want to follow the crowd. At the end of the day, say no onya will be fake, no onya will be fake. Just because na ihe made you any complain no be fake is that ni jebero ebo ya be je inwete ihe na acho. Ije solo ndị ya bụ ha je ebe ha na-eje enweta ihe mana na bụ you hụ na your akara aka your solution is not there just because you follow the crowd and you believe na ebe onye ahụ na-agba 50 cars n'eziokwu n'ọma ihe ọ na-eme onwe ike ọ bụla onye nọ n'akụkụ ọ na-abacha bụ onye ya bụ solution to your problem. Biko na-ekele na vidiyo unu ghọta ihe m na-ekwu. Igbo bụ Igbo Igbo mụrụ nze mmụọ ọzọ mmụọ bụ alụsị egwu global na-ekwu o nwere iwe mere ndị nji ọbịa anyị nọ n'ebe anyị nọ wee ma nwere nchọ ka mma ka ọ bụrụ history ebe ụmụrụ anya nọ ka ọ bụ ya tana bụ 24 December nyere m 3 months ọnwa na atọ mmerute Nnamdi Kanu ọnwa na atọ na-abịa abịa ka mmerute Nnamdi Kanu biri nta na ọkantụlụ ọ bụ na ọnwa atọ abụ ngwale unu gaa ọ bụ na Nnamdi Kanu apụtara bịa jụọ ọnụ ma ese na ụmụaka okoro And 2021, Nnamdi Kanu will be in the land of the freedom, the one miracle centers, will be in the Biafra land. Agbara nje media soku wee kpọm kedu ife anyị eme ka maazị Nnamdi Kanu pụta kedu ife onye eli mana ife ahụ onye eli ka m chọrọ ka m bịa gwa ọha na-eze ndị Igbo ka m bịakwa gwa ọha na-eze ndị Igbo na Nando ka bụkwa Nando still remain oje na mmụọ worldwide. O nwere ife Nando na-eme eji atụ Nando egwu wee luo echi maka na mgbe ọ na-anụ agha na Nando na mgbe a nụrụ agha Biafra na ọ bụrụ agha Nando enweghị ofu onye egburu na Nando ife niile dị na Nando dịkwado ndụ o wee nụsịa ya kedu ihe kọsụrụ na bụ ife ya ka m chọrọ ipuvu taa ife dị na Nando ada alahụla ife ndị a niile ka eji atụ Nando egwu wee luo echi bụrụkana mgbe obodo na obodo na-azọ ọkịka mgbe a na-anụ n'ọgụ kịta adịzi anụ ọgụ mgbe a na-anụ ọgụ mgbe ndị mmadụ enweghị ife ọ bụ obodo na obodo na-azọ ọkịka Nando bụ ike biti obodo niile nọ n'ala Igbo ya ka eji atụ Nando egwu wee luo echi
kedu ife mere ihe ndị a niile ife mere ihe ndị a niile bụ ife dị na Nando ọra arụsị ọra ndị Ishi ọra ife dị na Nando ife na-anụrụ na Nando ọgụ ya ka m chọkwa ka m pruvu isi Maazị Nnamdi Kanu ka pepụl ndị na-amarụ na ife dị ka fama na ife dị na Nkwọ Nando ka ọ na-akpọtụ na skuulu dị na Nkwọ Nando ebe a ka ọ na-akpọtụ ka m gwakwa ndị mmadụ na ike ka ike dị ike dịkwasa n'elu ike. Some people epụtabelu that there is power. Some people amabelu na onwere that very day rapụ ihe ọbụla ị na-eme bịaba na Nando ma ị nwekwe ga alụsị ihe na Nando efi ị ga-ekwe ha efi that very day bụ na afịa then anyị mechazie ife anyị ji wepụrụ na Nando oje na mmụọ ofu nwa gasịa asị anyị na nwanne ya nwoke bụ Maazị Nnamdi Kanu apụtabelu anyị amara na o nwere ife dị na Nando. eji etebe egwu a na-atụla akwa maka na anyị nwere nnekwu alọ bụ na agụ na-eme ile maka na ike nga ọbụla na-eme ile a na-abụrụ ya anya mana o nwere iwe ọ na-eme. Wee postuo na from now to next court na Nnamdi Kanu ya apụta ili na ọ bụrụ na ọ pụtara ọsị mark ya my word eposturu m datin wee kwuo si na Nnamdi Kanu ya release from now to next court and ya bụ ife esikwa ntụ awa anyị sikwu ya wee mee ọbụla m mere ọ alọbụ na agụ m mere na Chukwu okike abịa ma fatiri aka ọ dị mma. And na ekwere mva nkwa efi na-abụ mma egbu efi na-abụ ka m wee kene ya nti ife ndị ọzọ ngolu ka m gbara ọsọ olukwa 1.something million mana ana m ekwuru ka mmadụ nye m ego nọ na o nwere ife nchọ ka m pruvu olu ụwa ndị na-enene m maka na ife na-eze tata bụ na akwa bụ dibịa o nwere ọzọ onye kwute maka ya mpụtakwa Monde kwuo nke nkwu selapụziere anyị Nnamdi Kanu nọ maka aka anyị ga-anọ sit at home ekwunye because of na mụ mara ife mmelu ka ọ wee du release na mụ tụrụ alọ bụ na-agụ challenge na ọ bụ na o mere akwụsị m dibịa mana ọ bụ na ife ahụ m kwuru na o mesi na o melọ ụfọdụ ya akpọrọ m n'ọnụ si na o nwere ife akwa maara ọ na-eme. ọra na eze ajụ na onye na-ekwu na ọmụbụ Okechukwu Okoro na-ekwu kpọmkwem nwa amụ na-abụ ihe Okoro bụ ọgụ obere Nwachukwu kpọmkwem ọmụ ọbụla zbọn Chineke dọ ịma na nsị ya sị na ọ ga-ebu m aka ịghọtago ọ na-ekiri chego that video o nwere ife mee nji wee mee gịnị wee bido with those videos nọ there ịghọtago. My apologies to ndị video family appear ebe afọ. Please don't take it to the negative. ịghọta ife na-ekwu. I didn't post that video to mock you. Neither did I post that video to speak against you. No. I just posted that video because na m chọrọ iji ya akụziri ndị be anyị ife ka fa nwee ike mụta. ịghọtago. Please feel free, ana m ekwukwa ya, feel free to use any of my own video, anywhere from video. Feel free to use any of my own video to do any kind of teaching. Say makwaga abara ndị be anyị uru. ịghọtago ihe na-ekwu kịta ya efuru ala video ma ọ bụ nke a na-eme kịta ịchọ iji eme comedy o ịchọ iji ya mana ya bụrụ the center point bụrụ na ịchọrọ ịkụziri ndị be anyị ife ya na ịchọ iwepụta ife ga-aba uru. Feel free to use mine. So whoever video mere appear here, ịghọtago, ọ bụ nwanne anyị nwoke anụ na ebe, ọ bụ akwa, ọ bụ alụsị global ka nke ọzọ na agbara m. I sincerely apologize if this video na post here onwe etu ọbụla o si wee puncture your ego or bring down your personality in one way or the other. Sincerely speaking, it is not my intention to do that. ịghọtago na onwe ife nchọ iji ihe a wee pik ya wee kọwalụ ndị be anyị. You see, in life
onye ọbụla efe ụbịala ụwa nwere ife o ji bi ụwa, nwee ngalaba Chineke kenyere ya ọ ga-alụ ọrụ function well. Ịghọtara ebe m na-eje? Any person Chineke zitere ụwa, especially ndị Igbo, let me narrow it down to ndị Igbo ka ọ kwa anyị ihe nghọta. Nwafọ Igbo ọbụla nọ na any given field in this life nwere ebe Chineke na chi ya design gara ya ọ ga-anọ function well. But that now, you who is a follower, to follow and get to the destination of where you want to go to, you need to follow somebody who is within that profession of leading towards that direction. Kedu ife nna akọwa ma mimi iwe ike ma nghọta etu a ka m gaa direct kpọọ okwu afa ọkpụkpọ oku. Efere oku a na-akpọ akpọ, ọkpụkpọ oku dị n'iche n'iche. Efuru dibịa dị n'iche n'iche. Enwere ndị akpọrọ oku fa amụma, nwee ndị akpọrọ oku na ọlụfa bụ gịnị? Ihe mgbọrọgwụ na mkpa akwụkwọ, iji mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-emepụta ife a na-afụ anya. Nwee ndị akpọrọ oku na ọlụfa bụ nkụzi, nwee ndị akpọrọ oku fa chụba aja, nwee ndị akpọrọ oku fa mebe ife ndị ọzọ dị iche iche. Mana problem ndị be anyị bụ ndị Igbo na-enwe bụ that na facha iso na fa anara eso onye nọ within the field iduga ha ebe ahụ ha na-eme gịnị, ha na-achọ ịga. Igbo chọba iso ife Igbo na-eso bụ ego, not professionalism within a given field. Onye Igbo ga-enwe moto ya enwe problem. Ọ bụrụ na ihe mebiri na moto ya, for instance, amakwara m nke okay, mebiri ihe mebiri na moto ya bụ taya, for instance. Taya bụ ife mebiri na moto ya o buru moto pụtaruo fosie ndị niile na-eme ihe gbasatara moto. O wee bụrụ na onye wee professional na ịrụ ife gbasatara taya bụ a very poor guy, a vulcanizer no somewhere. Mana onye Igbo ga-prefer iburu that moto bugara one big guy, one big supermarket, baby, automobile, bugia that place, probably because no for, not probably, definitely because no for, never the rich. In other words, no one way powerful, Diego. Etu akona isi adeba n'ihe gbasatara everything that has been going on na Igbo. Bụ na ndị Igbo na-ege ntị bụ ndị ji ego, ọ bụrụ ndị ji ifefa na-achọ. Bụ na iburugodu dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ, ọ maghị mmasị ego ike, were mgbọrọgwụ na mkpa akwụkwọ kpaa ego, kpasie ego ike, bụrụ ezigbo ọgaranya ama ama n'obodo. Enwe dibịa amụma nọ somewhere na-akpatala ego. Dibịa amụma afọ pụta gwa gị na mmiri ga-ezo, ịma na ọ nọ within his own field. Ịfụta mara ife ga-eme in future, or ife ga-eme na ọha mmụọ. Dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ apụta gwa gị na mmiri aghara ezo. Believe you me, na onye Igbo ga-arapụ dat dibịa amụma
gee that dibia mgbọrọgwụ ntị. Why? Because na o believe na dibia mgbọrọgwụ na mkpa akwụkwọ ahụ na ọ bụrụ na ọ mara ife ọ na-eme ọ karịa ịkpata ego. Igbo ji ego without justify what is good or what is correct and what is wrong. Money is the evidence of whatever they must follow. Even in these days, I say, na onye nka nwunye mmụọ na-enye nsogbu, di mmụọ na-enye nsogbu, agwụ si na-enye nsogbu, na-achọrọ eru ya. Once Fabia hana na begi, first thing fa na-anya abụ ọrụkwara unu enu as a dibia. Na-abịara ka elu ọrụ fọlụ, first thing fa na-anya ọrụkwara unu enu. Ka ka biya dị. O tinyekwara ya POP. Because Igbo believe go na ọ bụrụ na onye a na-alụta ọrụ nwunye mmụọ eziokwu na o kwesịghị eru unu elu. But I'm here to tell you that it is not so. And that is the reason why Igbo ji wee nọ n'ebe ha nọ till today. Aga ala. Dibia mala akwa. Dibia mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Ọ dị ya n'arụ. Dibia machala ndị ọzọ dị iche iche like ndị ntị echara hia. Ọ dị fa n'alụ. Depending on dibia mala onye. Mana Igbo gbaa mbọ na-ege ndị ọmara bụ amụma ntị. When a prophet mepe ọnụ ya zie ego ozi sị gị do it like this, gbaa mbọ mee ya ka o nwee ike dịrị gị na mma. Ma o ji ego ma o jiri ego ma ọ bụkwuri onye ara ma ọ bụkwa onye isi adịrọ mma, so long na mana that anointing, that office bụ ife ọ nọ n'ime ya, nwanne gee ya ntị. Ejikwa m n'aka ọ na-enecha anya vidiyo anọ, na esi na-enecha vidiyo anyị. Gbela notification gị. Subscribe ọla anyị na this channel. You subscribe chala anyị na this channel. Gbela notification gị. Igbecha iti comment gị na the comment section. Maka na a lot of things is getting out of hand na Igbo anyị. Efezi obele nwa ọ na-ekwu okwu ọ na-kwesịrị ikwu because na ọ kpatara ego. You can no longer respect elders. Ịmara ma onye ahụ ị na-akọjọ ịma na ọya nwa ya nọpụrụ gị ji n'ọkụ according to Mike Ejeagha. Biko ime Igbo, let us retrace back our steps. I retrace back our steps. I am na money is not everything. Mana this Bible says that money answers all. That money is a defense, yes, na ema. But the love of that money becomes the root of all evil. Money is a defense, money answereth all things. But the love of money becomes the root of evil. Oya ina suffer na Igbo anyị n'ụbọchị nke taata, ikenecha m onye ọbụla, kene nwoke, kene nwaanyị, na-asị na anyị enwe nọ mgbe ọzọ.